Chechecheche, Igbo kwenu, Igbo rienu, Igbo ṅụọnụ, Igbo karuonu. Ọ bụ nwafọ Igbo na-ekwu okwu. Afọ m bụ Udochukwu Kenneth Amanfo. Abụ m onye Awọmmamma nke dị n'Imo steeti. Abụ m onye na-akwalite ihe banyere omenala na mba ofesi. Na mbụ ekwuola m okwu banyere ụmụnne anyị ndị mụrụ nwa na mba ofesi, wee na-ayọ ha ka ha jisie ike wee na-akụziri ụmụ ha otu esi asụ asụsụ Igbo. Ọ bụ ihe ọṅụ na okwu ahụ m kwuru ọtụtụ ndị nụrụ maka ya na-emekwenu ihe ha gwara ha na-eme. Tata enwere ihe onyonyo m ji bịa, m chọrọ igosi unu ka unu kiri leenu ya. Ndị mara mma, anaghị m asụ Igbo ọfụma, ana m asụ Igbo obere. So taa m ga-asụ ngili Igbo maka mụnwa na ndị na-adịghị na-anụ Igbo ọfụma. Biko wee ndidi, m ka na-amụ Igbo. I'm still learning, you feel me? Abụ m onye Mbaise, Imo State. Aha m bụ Chebuka. Asị m Chicago area. So if you're from Chicago and you Igbo, let me know. Yeah, achọrọ m igozi m ka m na-asụ Igbo maka achọrọ m inwe ike asụsụ Igbo. Yọtara maka ọ bụ m asụsụ obodo m na my native tongue be this, Shoget. Unu ahụlanụ nwanne anyị onye ka a mụrụ na Chicago, otu o si kọwaa onwe ya ụtọ. Ihe banyere asụsụ Igbo na-atọ ya ụtọ. Bikonu, eji m ohere a wee na-ayọkwa ụmụnne anyị ndị mụrụ ụmụ na mba ofesi ka anyị jisie ike wee na-akụziri ụmụ anyị omenala Igbo. Ana m eji ohere a wee na-agbasa ozi nyere Igbo Association ọbụla nọ na mba ofesi. Bikonu, jisie n'ike na-eme emume omenala ịkụzi otu esi asụ asụsụ Igbo nyere ụmụ anyị ndị amụrụ na mba ofesi, ka e na-enwe amụma akwụkwọ banyere asụsụ Igbo nyere ụmụ anyị ndị nwaanyị na ndị nwoke bụ ndị amụrụ na mba ofesi, ka ha jisie ike na-amụta asụsụ Igbo, maka na ọ dị oke mkpa ka ụmụ anyị na-eme omenala anyị ma mara ejirimara anyị. Ụmụnne anyị ndị amụrụ n'obodo a na-eme ihe onyonyo a dị otu a, ime ya tinye m tag ya m tinye m na ihe onyonyo gị ahụ, m ga-esoro wee gbasaa ya. Biko ejikwa m ohere a wee na-ayọ unu na-asị bikonu ka unu follow m na Facebook, na Instagram, na TikTok, na YouTube m. Bikonu, maka na unu na-akwadokwa m ihe m na-eme, ọ ga na-aga ọfụma, ọ na-agakwa ọfụma, obi ga na-atọ m ụtọ. Ndewonu Igbo mụrụ m, ndewonu Igbo mụrụ nze m ọzọ.